Igbo mụrụ nze m ọzọ ekene m abọrachi. Tata bụ mbido izu n'ọnwa June, 5th of June 2023. Wele na onu wee mara mmọnwụ. Abịara m ka m bịa bunye ukpe ekene nye Maazi JPAC okwu anyị ọnụ na nchọpụta nke o jere mee na-abata ite n'ife omimi dị egwu nke karịrị Igbo nghọta n'isi papa anyị Prof.Dr.Felix Oragwu, a scientist who discovered and wrote the book called Ubunigwe and so many others. Nwanne m ekwubugo onye mbụ si na Igbo nwere ebu nwee mpụ. Ọ bụ na afụ ụdị mmadụ dịka papa anyị ugboro nwanne m ekwere m na ọ yekwe nghọta kwekwa gị inwe onwe gị nghọta na anyị ji enwe so many scientists. Ekwuru nye mbụ n'ife ozi m si na akwụkwọ anyị na-agụ bụ theory ka anyị na-agụ. Onweghị onye na-agụ akwụkwọ na Naịjirịa anyị, onweghị onye na-agụ akwụkwọ na mpaghara ọwụwa anyanwụ. Nkwu onye bụ ife ụfọdụ ndị mmadụ fete mee gịnị gbaba m iyi, ụfọdụ mmadụ fete na-ekwu okwu dị ọha n'isi. Mgbachikwala onwe m nkịtị maka na ife anyị na-eme bụ ka o mee gịnị ka ọ dị mma. Iyi afete enwe so many professors mana fama ha ka eji esi wee mee gịnị were ọgụgụ isi wee mee gịnị mepụta ife. Ekwuru nye is a high time the government of the day should return back ka anyị banye ife gbasara nchọpụta nka na ụzụ practical, not a theory. I don't believe on theory in the school. Aga na-ekwu yerukwa echi ife anyị na-agụ n'obodo ọwụwa anyanwụ anyị bụ Naịjirịa bụ Jos ka emejuo ahịrịokwu ka enweta asambodo ọgwụcha. Ọ bụrụ na anyị ji ka anyị chọrọ ka anyị bụrụ the Great Britain, Japanese. Look at common China yesterday. Common China there for my back of my house here. Anyị anọ ebe a na-ekwugheri na-akọgheri. JPAC okwu anyị ọnụ ekenere gị ọfụma. Mmadụ ka eji aga ịdọwara agụ napụta ya ife ọkpụ n'ọnụ, ịgbọrọ ife ewu na-eri. Ụdị mmadụ gị ka anyị ji were eme gịnị aga maka onye ji eje mere anyị nchọpụta dị iche iche. Eziokwu amara m ife njezi wee nye gị ekene. Enekọtara m ife ozi gị, ife onyonyo gị nwanne m. Hey! Mfụ na ya bụ ife na ịgamiri agami. Maka ndị na-asị na JPAC nke JPAC ka m gwa gị eziokwu. Tupu ije gwa ụdị mmadụ dị otu ajụjụ ọnụ, maka ihe bụ mmadụ ije gwa mmadụ ajụjụ ọnụ n'iru efere mba ụwa. Nwanne m eji aghọta ihe aghọta. Ọ bụrụ ụdị mmadụ niile ji ekwe dị sef ka i were kamera gị sef jekwudo fensụ n'afọzie nke ime ihe ma. Papa ya ekenere gị. Agwara gị na ife Chineke ji wee dowe gị ndụ n'elu ụwa bụ ọgụgụ isi gị na amamife gị ka ị nwee ike iwere ya mee gịnị mepụtara Igbo ife. Eziokwu papa anyị ịgụwara akwụkwọ anya, imere ya ntarikọ agụrikọ. Ọ dịkwa ka ọ na-abụrụ mmụnwa mana anyị enwere ọgụgụ isi dị ụdịghị mana Chineke mere gị ya inwe ọgụgụ isi. Papa anyị sị na ife onye idido bụ ka azụpụta
ndị mmadụ n'ife gbasara industrialization revolution and scientists ka enwe a lot of scientists na Igbo anyị. Ọ gwụsigo ọ nidiri ego gị ife ọ nidiri bụ gịnị nkwado ka ife obi n'obi bịa na mmezu. Ụmụnne m ọ gwụsịkwa ka ọha n'onu. Ana m asị ekekere ụwa Chukwu okike abịama dobe gị ndụ. Prof.Dr.Felix Oragwu and JPAC okwu anyị ọnụ. Ụmụnne m ndewonu ma tụsara m ozi a.